Hey! Ahụkwa m ọzọ taa. Onye ọcha na-agwọ abacha. Hey, ụmụ Igbo bịanụ lere. Onye ọcha na-agwọ abacha. Abacha ejiri mara ndị Igbo. Ị mana abacha so n'otu nri ndị Igbo nwere. N'ihe ka onye ọcha na-agwọ abacha anyị o. Hey! Eche m na mba niile ọbụla nwere asụsụ, omenala nakwa nri ejiri mara ha. Abịa n'ala Igbo, eji asụsụ Igbo wee mara ndị Igbo. Nri ndị Igbo eji ha wee mara dịka abacha, ji na ndị oti. Abịakwa n'obodo ala ndị Yoruba, asụsụ ndị Yoruba ka eji mara ha. Nri ha amala na ewedu. Nke ndị ọcha, asụsụ sụpụrị ka ejiri mara ha. Asụsụ bekee, nri ha saladị na ndị oti. N'ezi otu onye ọcha si agwa abacha anyị. Ihe nke a na-egosi anyị pụtara na asụsụ Igbo, omenala Igbo na nri Igbo amaka. Chibe echichi ime ihe aghọta na n'ụbọchị gara aga ka m gosiri unu ebe ndị ọcha na-amụ asụsụ Igbo anyị. Ịma ihe onye nwere ọ naraghachi anya. Ndị Igbo nwere Chineke gọziri ndị Igbo. Abịa n'ụwa niile, ndị Igbo ka Chineke kacha wee gọzie ofuma. Lee ka onye ọcha na-agwọ abacha. Chere godo ka onye gwara onye ọcha na-ebu ụzọ agba ncha ma agwọwa abacha. Chimo, onye ọcha ahụrụ m aṅara, o tinyere ehuru, tiga akanwụ, tiga ụkpaka maọbụ ụgba nke ọbụla, tinye mmanụ, tinye azụ, na-agwọ abacha ka onye Igbo. Onye ọcha na-agwọ abacha. Lee n'onyonyo unu ahụ ihe m na-akọrọ unu. Me, I know like wahala. Jump like catch cruise, whatever. Manito, Moku, Yadaba. On my main beat is Sakaba. See, me, I know like wahala. Holidays, I will reach Panama. If you hate, Wakago, Wagada. On my main beat is Sakaba. They start the party, now them say, oh, to go. Somebody done the call for four. People don't want. Wow. Amazing.